okwuma anyị na-agwa gị ọ na-aka arụ ọrụ ofuma n'ahụ na ọ bụrụ na ị were ya tee ya etu a Chineke siri wee kee ya. Ọtụtụ ndị na-eme ha bịa weta ya emehie ya ọ gabiga ọtụtụ ụzọ dị iche iche ndị oyibo na-akpọ proses. Mgbe ọ bịara gabiga ụmụ proses ndị a ọ dịghọzi etu a Chi siri wee kee ya. Na ọ na-aka mma na ọ bụrụ na ị were ya wee mee ihe ọbụla ị chọrọ ime etu a Chineke siri wee kee ya. Etu a Chineke si wee kee ya, o nwere ọtụtụ vitamins n'ime, o nwere ọtụtụ minerals n'ime. Ihe ọbụla bụ etu ihe Chukwu siri kee ya, ihe a zuru oke n'ime ya. Oyiwe wee na-eme ka anyị mata na ọ na-aka ama mma n'arụ, ọ na-aka arụ ọrụ kwesịrị ka ọ rụọ n'ahụ. Na ọ bụrụ na ị were ya make use of it etu a Chineke si wee kee ya, ọ ga-arụ ezigbo arụ n'arụ ma nyekwa gị ihe ị chọrọ ma doziekwa gị arụ nke ọma. Onye ọbụla bụ onye Igbo mana okwuma na-arụ ọrụ dị iche iche n'ahụ. Ya mere anyị ji wee chọọ ileba anya n'ụzọ dị iche iche okwuma si arụ ọrụ. Nke mbụ n'ebe okwuma si arụ ọrụ bụ ọ bụ ihe eji agwọ ọrịa. O nwere ihe dị n'ime nke na-agwọ ọrịa. Ụfọdụ n'ime anyị mana ọ bụ na nwatakịrị nwee ihe dịka ụkwara kịta, ị ya eweta ogwuma, iweta ogwuma imetụta ya n'ọkụ nwa obere ọ bịa ṅazee. Ọ bụrụ na ọ ṅazee, ụfọdụ na-ewere oroma nkịrịsị panyetụ nwa obere n'ime, ụfọdụ na-ewere obere nnu tinyetụ n'ime nye nwa ahụ. Ọ na-eme gịnị? Ọ na-anụ ụkwara ọsịsọ, ọ na-eme ụkwara ọ bịa ruruo eruruo. Mgbe nwa ṅụrụ ogwuma a nwa obere, ihe dịka ụmụ obere ngazi eji enye ụmụazị nri, ọ bụrụ na ị bịa weta obere ngazi eji enye nwatakịrị nri,